Igbo mụrụ nze m ọzọ, ekele m ụnụ nke onye chiri biko ya zere ndụ mmiri ndụ azụ egbe bere ugo bere nke si be ya ebena ya gosi n'ihe ebe ọ ga-ebe. Eji m obi ekele na-abịakwute ụnụ n'ụbọchị taa, karịsịa ndị na-ege ihe anyị na-ekwu wee na-etinyekwara anyị nkwado site n'isonye anyị, ịtụsara anyị ihe onyonyo, ide ihe edemede n'ime ka ndị ọzọ wee mara na ihe na-eme. Ụfọdụ na-emekwa ha download ya, ha gbasaa ya, karịsịa ọbụla dị ihe onyonyo nke ebe m kwuru okwu ihe a na-atụ atụmatụ ọjọọ megide ndị Igbo gbasara 29 Mee. Ọ gara viral n'ụzọ pụrụ iche, so ekelere m ụnụ. Mana aga ngwụ abụ ọ bụrụ na ọ bụ taa bụ gị mbụ ị na-ahụta ihe onyonyo m, nwanne mgbe were nwayọ tinyere m aka na share button tinyekwara m aka na subscription. Ọ bụrụ na Facebook, ọ bụrụ na YouTube, Facebook gị mee folo, jisike na-efolo anyị, ọ ga-adịrị gị na mma. Ejila iwe na-eso m, mebie nwere ihe m kwere like iwe gị dajụọ. Anyị wụ nwanne, anyị wụ ndị Igbo. I nwere ike ịgbazikwa m olu, ịkpọ m kọwara m si mba gị ikwute ya, ama ege gị ntị, ana m ege gị mmadụ ntị. Dara iji iwe gị na-ebe ede edemede gị na-eweta mgbasa na nwanne otu ndị ka anyị bụ. Etere ụgba etere azụ, otu ihe jikwara ya ọnụ, IGBO, Igbo ọhịa Igbo ka ahụ wee bụrụ ya. Ihe m ji webata taa bụ na Ugo Ebere na mgbagbu afọ ada agwakwa n'ochi ntị na agha esogo. Ọ bụ ihe gbasara hụ na ahụna na ha etinyere onye ha bụ n'obi na ọ ya ga-abụ ọchịchị, etinyego ya. Ọ na-abụ ihe ihere na mmadụ kwa a ga-agwa gị ebe ị ga gị ede ebe ahụ. Ndị ndu obodo Naijiria bụ ndị a ga-agwa ebe a gara ada, ndị a na-epredict their election result. 8 years ago ka mmadụ preditiri, onye ọcha preditiri election result a. Nnamdị ka a na-ekwupụtakwa ya emekwa otu ahụ. Ihere emekwe ndị ụfọdụ ihere. Mmadụ ebuoro gị amụma 8 years ago, mmadụ rie emphasize on that prophecy or that prediction, unu esuruzurukwe mee ihe otu ahụ. Ihe na-eme ndị ụfọdụ, mana ọ nwunye mbe ibe taa. Onye ji wee taa bụ na ahụna na Peter Obi nọkwa na ụlọ ikpe. Ma ka m gwa gị eziokwu, o nweghị ihe ga-apụta n'ụlọ ikpe ahụ. Ihe ha mere ka ha ga-eme ọrawa ahụ, ha ebugharịa ya mebi size na onye gbara onye nke abụọ meriri, ha bụzi Tinubu mebi iji wee burukwa ike gaghachi n'obodo ugwu. Biko gịnị kpatara ya? Ụlọ na-elekọta anya na a na-atụ ụlọ ụjọ. Ndị Igbo a na-anapụchi ihe niile ha nwere, ha sọvaịv pụọ. Itinye onye Igbo n'ime katọn kpuchie ya, soro gasị ọ ga na-eku ume, ọ ga-ejikọ onye nọ n'ime katọn gbara ka gba ọtọ. Ị ga-ahụkwa ka o bu ụlọ, buru manshọn, buru ike, batakwa. Ihe ndị unu na-eme anaghị adịghị obi mma. Ọ na-agbawasị ha anya, ọ na-ewuchu anya, ịmasị akụ bụ iro. So unu bụ akụ, so iro jidere. So n'iru ahụ ka ha lere anya sị, ndị a na-enwe ọnọdụ na-eme ọfụma, na-enweghị ọchịchị e nyere ha, enyezi ọchịchị Naijiria na ha ga-awụzi ohu. So nweghị ihe mere na onye Igbo abaa n'ọchịchị ahụ. Mfat ka m gwa gị otu mitin m nụtara ihe ha mere, dịka ndị na-agbara m amara uche enweta infọmeshọn uche enweta. Ha si emekwa elu mana ọ bụrụ na enwe misteki, onye ọkaikpe ndị na-ekpe ikpe a mee misteki kwuo na ọ bụ Peter Obi winere na agha ga-ada, na kama ha ga-anọ n'obodo a onye Igbo achụọ ha, ekewa Naijiria. Ọnya ka m nụrụ mere m ji wee na-akwado kelee ma Peter Obi ọ ga-abanye ya, kelee ma ha ga-ekewa Naijiria, n'ihi na ama m nkewa Naijiria nọ m n'obi mgbe niile. Ọnya mekwara ha sịkwada na ogbe na Peter Obi ga-ada na ụmụnne ga-ada, si anwasị agaghị adịkwada ya, mee tinye ọrụ kwado ya, Chineke mebere o mere. Ha emekwa otu a na-esi eme ya. Ọ nọgbala onweghị trend news, ọ bụta ka a hụrụ Hausa na ụta na mana ihe m ji wee na-achụ na onweghị aja Peter Obi ga-achịta na ihe a. Ọsọkwa ya bụ ahụ ga m ahụrụ m evidence jiri ụlọ ọsọkwa ya bụrụ evidence tirila 4 bịa ha hụgodi ya, ọ ga-ara ha ahụ ikwu na ọ ya mere. Ma ihe mere ịma asị ha na enwere 3 tiers of gọọmenti na Nigeria, mana ka m gwa na eziokwu, ihe nwere the real 1 tier. The other 2, the second one, mano, aso executive, judiciary, and legislator.
nke na-arụ ọrụ ọbụla executive. Legislator bụ just is also controlled by the executive. Then the judiciary is zero. Ịma ihe mere bụrụ zero ka m gbuwara gị ọrụ. Anyị na onye bụ onye wu chief judge in a particular place na one time. One of the justices, let me not say chief judge, yes. Enwere m anyị na-ekwu okwu. Ya sị na Nigeria karịsịa na ebe federal before emeghị chief judge of the federation. Na ọ nwere ọtụtụ ihe ndị a ga-eme expect ị ga-abịanye aka n'ime ha. Otu n'ime ha bụ na ị ga-asaịn ya akwụkwọ arụkwaghịm. Ị ga-ebu ụzọ dee arụkwaghịm before anabata gị. Dee arụkwaghịm. N'ime arụkwaghịm ahụ, naanị ihe na-agaghị ede na ya bụ ụbọchị nke ndị bekee na-akpọ date. Ka ịghọta m na-achọ agwa gị na n'ime otu ihe condition a ga-enye gị eji wee mee gị appoint as the chief judge of the federation bụ ị ga-ede leta arụkwaghịm. Agụmarụkwa ọzọ agbana m alụkwaghịm. Ị ga-ede resignation letter gị submitiere ha etinyela date but sign ya. Any day ị mere nke ha na-achọghị ha edere gị date submitie ya, achụpụla gị n'ọrụ. So before gị nabata that position, you get to submit it to the executive. That's one. Number two, all executive they may have point. Now, in other words, only the president now the under the command and control of the executive, which is onye na Peter Obi on ibe. If we have the also so well do any isi ọrụ go weekend now on here. But I don't know that. So that you can be as a church, a mama will talk about my so with this part, this thing all executive my point. Executive work on a condition, do not another part boom. The legislator, judiciary. So Peter Obi ga-achịta Keneka. Ma hem na-arị ya bụ Peter Obi dịka ọ na-achịta aja. Ọ ga-ewerekwe nkwado a niile e nyere ya bịa nyere anyị aka ka anyị rukene ala Igbo. Igbo ruo ụlọ anyị na-ekwu okwu ya ụmụnna ga-ene ntị. Ihe a bụ mmadụ ịkwadowe ụlọ ya na mmemme gaji bịa n'ihu. Ịma ihe ndị ugwu maọbụ ndị Fulani jikara anyị mma bụ ha na-ebido n'oge dị ogologo na-atụ atụmatụ ihe ha ga-eme. Unu hụ na ihe asarị dọkọba ọrụ ha bịa na bịa Abuja kwechiri ihe a na-ameghị taa. Ha na ya plan on a long ago. Mgbe before eme ya akpọba ya ka ọ ga-awụ onye Islam. Ekwuchara ha uru ọ ga-abara ha. Convert ya na ndị otu ya. Ichere ha ma na enwere mgbe o bupụtara egbe na social media unu na-eti. Unu amadụ ama n'okwu egbe. No, ọ ya kpara akpa. Kelee nyere ya dị obisi iko ji wee bupụta egbe na unu mgbe mere mmemme ndị egbe egbe na-eso ya. O nweghị ekwuru okwu. Gọvanọ obodo ahụ kwuru okwu. Ọ bụ ihe ndị federal were gwa ya ha ji ọrụ ndị a ga-eji ahụ ọrụ. O soro ihe mere m ji wee na-ekwu si anyị na ndị ekwesịghị na-ekwekwa na anyị na ha na-achọ nwere onwe because ha maka a ga-eji were ọrụ wee mebila anyị. Ha dị ka egbe esetere nye ndị Igbo ndị Nigeria ma weba nka m na-aga ndị Igbo ana m akpọ unu ka anyị lọtawa n'ụlọ. Ụlọ nsasị hụ na hapụ ebe unu dị karịsịa but ndị bi na Lagos Ugo Ebere gokwe na mgbagbu ndị a chere unu aka ọjọọ. Unu echekwala na otu ahụ na-ehapụrụ ka ọchịa na ahapụla ndị Igbo. Unu bụ problem a Naijiria. Ha si na ọnwụ unu na Naijiria wa dị mma ihe ọbụla arụ ndị na-emede n'ụwa na ọnwụ ndị Igbo na a na-akpọ ha dịrị aha ọjọọ na ndị Igbo. Oke ebe unu sịkwa na a na-enye unu aha ọjọọ hapụkwana ka ha laa achọghị hapụ unu. Ama m ịchọghị mmadụ ịchọghị ka ọ laa mana otu ụbọchị ihe ga-abụ ofu ga-eme. So na na-arịọ ndị Igbo onye ọbụla biko anyị amalitere Ugo Ebere na mgbagbu. Ana m ekele mmadụ dị iche iche ndị nabatara okwu ọnụ anyị. Enwere nwanne anyị nwaanyị bụ onye so na anyị ndị executive ogbere ụlọ. Nwanne nwaanyị azụgo ala n'Imo steeti onye aja steeti na ọzụgo ala n'Imo. Unu ga-ahụ ala ya ụsọviela gịnị ka mgbe ndị gwara ya si ihe a na-arụ na Igbo ụlọ project. Enwere onye nke ọzọ zụkwara ala. Ụfọdụ ndị akpọgo anyị na-akụkọ okwu ka ha bịa ha ga-go ala different places. Egote ala ndị a anyị kwuole anyị ga-enye hospital dịgasị iche iche kidney transplanting hospital
anyị ga-ewepụta skim ga-ewepụgara anyị ndị oke checking point n'ala Igbo. Onye ọbụla kpara your documents. Ma ị nweghị ego, anyị ga-ekwere ego from Igbo ruo ụlọ gị were ego mee akwụkwọ gị ka ahụ ihe onye polisi ga-eji wee nwụchie gị. Ọtụtụ ihe ndị a dị bụ plan a nwapụtara. Unu mara ihe ndị Igbo anyị ụfọdụ sị ha ndị ndu anyị si na-akwado Tinubu maka na o nyere ha ụfọdụ n'ime ha nyere ya ego iji wee kwado, so na ha chọrọ ego ha nyere ka ha rikọva ya, ka ha fili na nwanne ha nwoke bụ Peter Obi agaghị enwe. So ọtụtụ n'ime ha mmadụ dịka ndị Ebonyi ma ha ga-abili ego na Bank of nke ndị ugwu. So ego ahụ without interest a kwesịrị ịkwụghachi ya. Ọ ihe mere ma ịhụ aha a na-akpọ Ebonyi ka ha compensate ma ọ please ndị nyere ha ego ahụ ha bụrụ na ụfọdụ n'ime ha ji kwado onye isi ala chịka ahụ ugbu a. Onye na-anyị na-eke emege ka a yi shọ hụ na ọ ga-arịgoro ya, gwa ha ụnụ azara ihe sineti onyo ya sị ha wele ukwere iyo ego ha fendịrị n'isi ya ka ha nwee kemeta ya. Ụnụ mana ego Bella Blues fendịrị abụna na ego ya. Ndị niile nyere ego chọrọ ka akpa ya aka n'ugwu ka o nwee ike nnapụta Naijiria ebe ha. Ka m gwa n'otu ihe, Naijiria bụrụ otu obodo m maara ọdịnihu ya dị oji, ọdịnazụ ya ka mma. As the future is brighter and better, but nke Nigeria future is ọgwụla. Mgbe mmadụ na-echeki Buhari ritụrụ ụbọchị a gwara ụlọ na he left Nigeria the way he met it. Ndị mmadụ ga-atụgide achị tụkwa achị that mmadụ ga-ejide ihe jide oke n'aka na-akpọ ya ewu na-akpa ya. Ndị mmadụ nwekwere conscience. Lee aha ya economy Nigeria no the highest ọrịgoro kamgbe ndị chịwara na oge Obasanjo 14 point something ka ọ rịrị ya ruo oge nke Yar'Adua na Goodluck ya rịkwa ebe 9 point something akwa ya. Oge nke Sambo na Goodluck ọ rịkwara ebe I think close to that 9 point something if I'm not mistaken. Then n'oge nke Buhari na this onye prọfesọ ndị prọfesọ 3 point something, but yet emepe ọnụ ya kwuo na ya mitiri Nigeria better than the way ha live Nigeria better than the way they live. But ha bụ ndị nwa nwoke ha na-enwe biko. So ndị Igbo unu nwaka njiwe na-abịa biko sonye na anyị nidiri ekwentị akara ekwentị ndị ndu ndị Igbo n'obodo niile nke ụwa. Enwere onye na-akpọ onwe onye eze na South Africa. Anyị ga-emebi n'ọgbakọ anyị ugboro ụlọ, anyị ga-ewepụ ihe gbara eze ndị Igbo a. Eze niile nwere ka anọ n'ụlọ, eze a na-anọ na mma na-aza eze a ga-anọ n'ụlọ, pụta ga-enwe ndị ndu ndị Igbo South Africa, ndị ndu Igbo n'obodo dị iche. Ọ ihe dị si igboro ụlọ na-aplan ka unu nabata ya, anyị eme ya otu ahụ. So anyị chọrọ ndị nweta akara ekwentị ndị Igbo, unu nweta biko sendara na anya anyị na-afọm ha their own WhatsApp group ka anyị gwa ha ka ha ga-eche eme ebe a ka a ga-eche nweta information. O nwere ndị Igbo na-emegbu nwanne ha, ndị a na-emega gaa Pakistan, ha ga-akpụrụ nwanne ha dewe as collateral. Ụdị ndị dị otu a anyị ga-abanye tụde maka ọ wụrụ ego ahụ anyị na-ezie kwụọ the money, nwude nwanne anyị nwoke ahụ ebe a bie ya ọnụ, kpọpụta nwanne anyị ka hapụ igbu ya n'obodo Pakistan. N'ihi na ihe ndị Igbo na-eme nwanne ha, ọ na-agba ya anya mmiri. So ọhịa dị na-enye njọ ekara ekwentị ndị ndị Igbo ka anyị nwee ike as a body tinyekwa ọnụ na aka n'ihe na-eme n'obodo ndị ahụ ịzọpụta ụmụnna ya. Ụmụ nwaanyị ndị na-agba akwụna agbata ha bitere ha ahịa, bitere ihe ha ga-eme. Ụmụ okorobịa ndị na-atụ ọrụ achọrọ ha ihe ha ga-eme bara uru. Anyị ga-emepe ihe na-akpọ ICT center. Ọtụtụ plan ndị ọzọ anyị nwere anyị agaghị ekwupụta ha ahịa. Ụnụ nwere nwere ndị dị sensitive a na-akpa ha bifo ha sị na ewu na-eme ihe ọzọ dị aga. So ihe ndị a niile bụ plan anyị nwere. Ma na-arịọ gị onye Igbo sonye anyị ihe anyị na-eme, n'ihi na oge ga-eru tutu gị bata enyocha gị ọfụma. Ugbu a ụzọ ka mepere, mgbe na-adịghị ya ga-emechi ụzọ. Ana m ekele mmadụ dịka my brother bụ Brochigbo, na-ekele ndị niile na-agbakọ mbọ na-ekwu otu okwu anyị na-ekwu n'agbanyeghị na anyị na ha na-anọdụ. Mmadụ dịka jee paa ndị na-akụ okwu gbasara njikọta nke ọnụ nke ndị Igbo, ọ ga-adịrị ụnụ na mma. Agbara nze ha ma n'olu gị nwunye niile akụmakọcha nwunye aha na ndị ọzọ niile dị iche iche. Biko anyị ọnwụ ndị na-akụ okwu na-ekpere n'efere mba ụwa ma ọ bụ n'ihu efere, biko bro IB
ana m ekele gị na-agbalị ndị na-asụ Igbo ka anyị chịkọta n'aka ọnụ hụ na kwudoro okwu nwere onwe obodo anyị. Nwere onwe a na-ekwu okwu ya ma ejikọ n'ala be gị ya dị mma. Ụfọdụ esoro gị. Ana m ekele ihe na-eme na Nnewi. Ha ewerela move na the neighboring community. Otu aka ọ ga-esi gaa Igbo niile security adịrị tight. Ọgba aghara chi n'ala Igbo gba ọsọ. Ndewo, abụ m Joe Vicar. Esi na Joe Vicar TV na-agbasa ozi ọma ka ọ dịrị unu na mma. Igbo ga-adị, Igbo ga-ebi. Onye si Igbo ga-ebi, ya nwa na onwe ya ga-ebi. Ọ bụrụkwa na ị na-aka gị nọ na iweta ọgba aghara nọ n'ala Igbo na mkpafu ọbara, nwanne m biko wepụ aka. Lekwarịrị. Udo dịrị unu. Ndewo. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Joe Vicar TV. Hey, you want them for Facebook? Joe Vicar TV. Instagram and Twitter. Joe Vicar TV. I be you want them for TikTok. Joe Vicar TV. I be na WhatsApp you want them. Joe Vicar TV. Joe Vicar TV. Poised to reach you with the truth.